ọ bụ nnọọ oge inye ekene ya nakwazi inye otuto dịka onye isi ngalaba ọmụmụ physical sciences na mahadum Chukwuemeka Odumegwu Ojukwu University gara nnọọ n'ikwu wee na-emerube onye din ha bụ onye nke na-apụ apụ bụ ọkammụta Kingsley Nwaọzọ ma bụrụkwazị ka o jichere afọ 4 wee jere nya bụ fakọlti ozi nwetazi ọtụtụ ihe dum site na agbammbọ onye nta aka anyị bụ Emmanuel Okonkwo ga-ewetara gị akụkọ. Ọkammụta Nwaọzọ toro nnọọ ndị ọrụ nakwazi ụmụ akwụkwọ ya bụ alaka mahadum Chukwuemeka Odumegwu Ojukwu University maka nkwado dị iche iche ha kwadoro ya dịka onye ji ọkwa dean ya bụ fakọlti ma kpọkuo ha ka abụ nnọọ ndị ga-enye ọchịchị nke na-abata ọhụụ na ya bụ alaka ụlọ akwụkwọ nkwado zuru oke iji wee mee ka ha gaa n'iru bụrụ ọkacha ibe na ya bụ ụlọ akwụkwọ nakwazi ụwa gbaa gburugburu n'okwu ha dị iche iche. Onye ji ọkwa associate dean nke ya bụ fakọlti bụ ọkammụta Emmanuel Ilo, onye ji ọkwa associate dean student affairs unit bụ ọkammụta Ifeanyi Ezenekwe, onye ji ọkwa faculty of physical sciences representative to the senate bụ dọkịnta Emmanuel Onyebueke, onye ji ọkwa head of department alaka statistics na ya bụ mahadum bụ Oriakụ Dorothy Ugwu gụpụtara nnọọ ihe dị iche iche ọkammụta Nwaọzọ mepụtara na ya bụ alaka mahadum ma kọwaa ọkammụta Nwaọzọ dịka onye ndu pụrụ iche nke na-ezikọ ndị ọzọ ụzọ ha ga-esi site na mahadum Chukwuemeka Odumegwu Ojukwu University dị n'Uli. Abụ m Emmanuel Okonkwo.